onye nwanyị Jesu Kristi na n'ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Na Kristi anyị ezukọna na Virgin Mass nke anụnwa ese mama anyị Florence ka Chukwu nabata mkpụrụ obi ya na n'eze n'igwe nakwazi kasịkwa ezinụlọ ya obi ka ihe niile a ga-eme bido n'abalị taa rukwa echi na wiiki a niile ka ọ dịrịfa na mma site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka mkpụrụ maka okpukperekwenu gara aga ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Anyị bụ ndị njọ, ka anyị chukwu mgbaghara nke njọ site n'ikwupụta njọ anyị, ka anyị kweta na anyị bụ ndị mmehie. Mere anyị ebere biko Onyenwe anyị. Gosi anyị ebere gị Onyenwe anyị. Ka Chineke ji ike niile mere n'anyị ebere, gbaghara anyị njọ anyị, wetụrụ anyị na ndụ ebebe. Ka anyị rịọ arịrịọ n'ime nchukwu anyị. Nna ji ike niile, imela ka obe nke nwa gị bụrụ anyị akara na-enye ike, bịakwa menụ ka anyị bụrụ ndị nke gị n'ime sakramenti nke mbilite n'ọnwụ, ebe ọ bụ n'ịtọhapụ na nwanne anyị na mama anyị Florence n'ọnwụ na ndụ nke anụnwa pụrụ ịnwụ anwụ. Biko mee ya otu n'ime ndị nsọ gị n'eluigwe site na Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na-edekọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa atọ ụwa niile. Ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ amamihe. Na mkpụrụ obi ndị ezi omume nọ n'aka Chineke, o nweghị anịnị ọbụla ga-emetụ ha. N'anya ndị nzuzu, ha dị ka ahụhụ n'onwe ha. Nhapụ ha hapụrụ anyị dị ka ịla n'iyi, mana ha nọ n'udo n'ezie. Ha bịa n'anya mmadụ, ha jupụtara n'uju nke anwụ anwụ. A tara ha obere ahụhụ, ma ha ga-anata nnukwu ụgwọ. Chineke n'onwe ya anwalela ha, were chọpụta na ha tosiri ibinyere ya. Ọ nụchaala ha dịka esi anụcha ọlaedo n'ọkụ, bịa nara ha dịka àjà nsure ọkụ. Mgbe oge nleta ha bịara, ha ga-achawapụta ka ìhè, dịka ikiri ka ọkụ si adapụta n'ukwu ọkụ. Ha ga-achị mba niile na mmadụ niile. Yahweh ga-abụ eze ha ebighị ebi. Ndị ahụ chekwubere na ya ga-aghọta eziokwu. Ndị kwudosiri ike ga-ebinyere ha n'ịhụnanya, n'ihi na amara nke ebere na-eche ndụ ahụ ọ hụrụ. Ọ na-echekwa ndị nke ya niile. Okwu nke ose bụ Di nwenu bụ ihe na nzọpụta m. Di nwenu bụ ihe na nzọpụta m.
Nke a si n'akwụkwọ ozi mbụ Pọl degara ndị Tesalonika. Ụmụnna, anyị chọrọ ka unu mata eziokwu banyere ndị nọ n'ezumike nke ọnwụ, ka ọ ghara iwute unu dịka o si ewute ndị ọzọ na-enweghị nchekwube. Ebe ọ bụ na anyị kwere na Jesu nwụrụ si n'ọnwụ kunite, etu ahụ ka Chineke ga-eji site na Jesu kpọrọ ndị ahụ nọ n'ezumike nke ọnwụ ha na ya esoro. Nke a mere anyị ji agwa unu n'okwu nke Chineke na anyị bụ ndị dị ndụ ka a nọ ruo mgbe Onyenwe anyị n'onwe ya ga-esi n'eluigwe gbadata were olu opi ike na olu onye ozi nke Chineke kpọọ oku iji kpọkọta anyị. Ndị nwụrụ na Kristi ga-ebu ụzọ kunite, emesịa akpọrọ anyị onwe anyị bụ ndị fọrọ n'ụwa wee wegolite anyị. Werenụ ụdị echiche dị otu a wee na-akasịrịta onwe unu obi. Okwu nke Oseburu ụwa. nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'Oziọma dị Asọ nke Luka delu. Ke na jiri ume ka ọkụ unu na-enwukwa, dịkwanụ ka ndị na-eche nna ha ukwu mgbe ọ ga-esi n'oriri agbamakwụkwọ lọta, ka ha wee meghere ya ụzọ ngwa ngwa mgbe ọbụla ọ ga-alaghachikwa aka. Ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ ndị nna ha ukwu ga-ahụ ka ha ma anya mgbe ọ bịara. N'ezie agwa m unu, oge ga-akwụ n'ukwu mee ka ha nọdụ n'oche nri bịa gbara ha odibo. Ọ bụrụ na ọ ga-abịa na nche nke abụọ ma ọ bụ na nke atọ n'isi ụtụtụ hụ ka ha nọ na nche, ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ. Ma matanụ nke a, ọ bụrụ na nna nwe ụlọ matararị oge elekere onye ohi ga-abịa, ọ ga na-eche nche, ọ gaghị ahapụ ụlọ ya ka onye ohi wupo ya. Unu ga-adịkwa njikere, n'ihi na Nwa nke Mmadụ na-abịa n'oge unu atụghị anya ya. Osama Kosebrowa. Ya zuru ike na ndokwa, ya ezumike bebe Onyenwe anyị. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Amen. Hallelujah. Nwanne anyị na mama anyị Florence hụrụ aka nwa. For me, she has suffered on earth. Ọ taga afụfụ nke ọya nọrọ be Chukwu. All these years,
I know she may, and in her own opinion, not show where. So we rohere, we pass through the sufferings with Christ. We tafufu, bafufu nkobe, site na home. Chineke were mgbe ọ kpọrọ ya wee kpọrọ ya. Ọ sị na ndụ ndị ezi omume dị n'aka Chukwu. Ndụ ezi omume. Ọ bụrụ anyị chịbụso onwe anyị ma ọ bụ ime ihe ọbụla na ọ bụ icheta ezi omume mama anyị megasịrị mgbe ọ nọ ndụ. Ezi omume ahụ o mere bụ ihe kpatara anyị bụ ndị otu Kristi si nọrọ ebe a kịta ka anyị si ya jisi ike ya na mma. Ọ bụ ezi omume ahụ ezigbo agwa ọ kpalụ ihe jikọrọ anyị na ya na ndị otu Kristi. Maka ọ bụ na ọ bụrụ ya, anyị ama na ebe a ịkabara Vigil Mass eji akwado onye otu Kristi ka o jee nke ọma, ka o zute Kristi onye ya na ya tara afụfụ nke obe. Ọsọ anyị jiri ihe dị etu a na-akasi onwe anyị obi na mgbe Kristi ga-abịa na ndị ụmụnne anyị buru ụzọ nwụọ ga-ekunite abịa kpọrụzi anyị. They will rise. Akwa anyị ga-ebelu onye nwụrụ anwụ bụ onye nwụrụ outside Christ. Onye nwụrụ outside Christ. Mana onye nwụrụ in Christ, anyị mbere akwa. Anyị ga-ebe kasị onwe anyị obi dịka ndị otu Kristi. Maka na anyị nwere anya na okwunye na mbite n'ọnwụ, and he will rise with Christ. Ya Kristi ga-esi n'ọnwụ kunite. Ọnọdụ ebe Kristi nọdụkwa ebe ka mma. Today, ndị nsọ nọ, and I believe na mma anyị bụ onye nsọ. Maka mgbe ụtụtụ mmiri na-ezewere kịta mmiri ezuru ezu. For me, it's a sign that this woman tried. Not barumbo. I want to get nothing, but me I can coast it. And everywhere they were calm. Which means naturally nobody on your buyer, nobody knew that, because nobody on your buyer you see troubles around. They got following one thing or the other. Ayara mwade. Na ntụkwasị obi kpọkuo Chineke na pụrụ ime ihe niile onye kwulitere nwa ya bụ Jesu Kristi n'ọnwụ maka nzọpụta nke ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Nwanne anyị na nne anyị bụ Late Florence mụkwa ka o keta oke n'ihe mbilite n'ọnwụ Kristi bịabata na ndụ ọhụụ ka udo na aṅụrị anyị ọgụgụ dị nwere. Ma ndị nchekwube ha niile kwụsịrị n'ụwa nke a ka ha kwere n'ozi ọma nke nzọpụta ebighị ebi. Gbanwee ndụ ha bịa nwee okwukwe na Kristi onye bụ ụzọ eziokwu na ndụ anyị ayọ biko dị nwere. Maka ndị na-ata ahụhụ na mmadụ nwụnarịrị ha ka afọma nke ndị otu Kristi ibe ha gbaa ha ume bịa benatara ha nchekasị anyị ayọ biko dị nwere. Ndị niile gbakọtara ebe a ikpere nwanne anyị Florence ekpere ka anyị na-echeta oge niile nke ndụ anyị. Maka ndị niile onye jupụtara n'afọ nwanne ya abụ obi narị kwere. Nye ha ntọhapụ na njọ ha niile ya gbaa ha nabata ha na alaeze nke igwe bụ otuto ya anyị arịọ biko dị nwere.
ya bụkwa n'ezie mkpa nke aka mkpa anyị. Nye gị maka ezumike na nzọpụta nke nwaodibo gị na mama anyị bụ Florence Urakanwa Mokwelu, na nke ndị niile kweru na Kristi onye dị ndụ na-achị ebebe ebebe. Maka ndị kwere na gị, o sebụrụ ụwa, ndụ anaghị eme njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe unu okwu ụwa mepụtakwaghị n'ụlọ nke ọzọ debebe n'eluigwe, n'ihi nke a, anyị na-eso ndị mama na ndị isi mama, ukpe eze na ike ọchịchị, nakwa osi igwe ndị agha niile nke igwe, na-ekwu otu ga-ebi ebi na-asị: Wesekwa inye otito Chineke hụrụ mmadụ n'anya, onye na-anọ mmadụ nso mgbe niile na njem nke ndụ. N'ezie, magadi ngọzi, onye nke nọ n'etiti anyị, mgbe e sitere n'ịhụnanya ya kpọkọba anyị ọnụ, bịakwa dịka o si mere ndị ụmụazị otu mgbe, o na-ekpughere anyị akwụkwọ nsọ, na-anyawakwara anyị achịcha. Ya bụ, anyị na-arịọ gị nna kachasị ebere, ka izipụ mmụọ nsọ gị ka o doo onyinye nke achịmanya ndị anụmanụ nsọ, ka ha wee wọrọ anyị ahụ na ọbara dị mere anyị Jesu Kristi, were achịcha gọzie ma nyawa, nyekwa ya ụmụazụ ya, na-asị: naranụ m nke a, rienụ ya unu niile. Nke a bụ ahụ m, nke a ga-edorunye maka unu. Etu ọkwa ha ka o siri mee mgbe erichara nri anyasị, o buru iko nsọ, nye gị ekene, bunyekwa ya ụmụazụ ya, na-asị: naranụ m nke a, mụọnụ ya unu niile. Nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbọ ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e welu gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Ya mere, nna dị nsọ, ebe anyị na-eme emume ncheta Kristi nwa gị, onye nzọpụta anyị, onye sitere n'ahụhụ na ọnwụ nke obe,
dọbata n'otito nke mbilite n'ọnwụ, menụ ka ọnọdụ n'aka nri gị. Anyị na-ekwupụtakwa ọrụ ịhụnanya gị ruo mgbe ya onwe ya ga-abịa. Anyị na-ehunyekwara gị achịcha nke ndụ na iko nsọ nke ngọzi, wee lekwasịkwa anya n'onyinye nke nzukọ gị. Anyị na pope anyị bụ Leo na bishọp anyị bụ Valerian, na ndị bishọp niile, ndị ụkọchukwu, ndị dikin na ndị nke gị niile, ka ọ ga-abụ anyị na-aga njem n'ime okwukwe olileanya n'ụzọ gị, anyị wee nwee ike inweta aṅụrị na ntụkwasị obi n'ime ụwa. Chetakwanụ nwanne anyị bụ Florence Urakụnwa Mokwelu, onye hapụrụ ụwa anụnwa n'udo nke Kristi gị, na ndị niile nwụrụ anwụ, ndị ọ bụ sọ gị maara okwukwe ha. Kpọbata ha ka ọ ṅụrịa n'ihe nke ihu gị, nyekwa ya uju nke ndụ na mbilite n'ọnwụ. Mekwanụ ka mgbe njem nke ụwa anụnwa gasịrị, ka nzukọ n'ebe obibi ahụ ebe anyị na gị ga-ebi mgbe niile, na Virgin Maria dị ngọzi na nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl na ndị egwuregwu n'ihi okwukwe, na Florence dị nsọ, anyị na ndị nsọ niile na-emekọrịta. Anyị ga-aja gị mma na-ebulikwa aha gị elu site na Jesu Kristi nwa gị. Amen. And with him and in him, O God, Almighty Father of spiritual glory and honor, is yours forever and ever. Amen. Ka anyị rịọ arịrịọ ndị a. Zọpụta anyị, anyị na-arịọ gị, o sepụrụ ụwa n'ajọ ihe niile. Were ebere na udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị, ka ọ zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbara n'usoro niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Jesu Kristi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta na ịbụ unu ekele nke udo. Atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọga nke ụwa, meela anyị ebere. Igwe gosirila anyị sekpụrụ ya. Ka ike na ọchịchịkwa anyị nabata mma anyị na n'eze ya sị na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Bụrụ ndị nke gị n'ime sakramenti nke ahụ n'ọbara gị, anyị na-arịọ nke a, ka ị nabata nwanne anyị na mama anyị bụ Florence n'ime otu ndị nsọ gị n'eluigwe. Anyị rịọrọ nke a site na Kristi dị nwe n'anyị. Ka mkpụrụ obi ya soro ike na ndokwa. Anyị ga-ekpe kịta ofu na ekele Maria maka this family, maka ha akwago ụzọ enough ka Fada akwazina. Chineke, anyị na-aja amara gị n'ezinụlọ ndị be Mokwelu. Chineke, fa akwago n'ụzọ enough. Mezere anyị ebere ka ndị dị ndụ ka fa aka nka, ka fa n'ote aka, ka o nwee ruru eru si na ngwuru abụọ, ka mara Chukwu bara afọ ụba. Mama dị nsọ, eze nwanyị nke eluigwe, chara ugo nke eluigwe, nyere anyị aka.
bịara anyị ike ọnwụ na this family. Bụrụ nne ha n'ụtụtụ, bụrụ nne ha n'ehihie, bụrụ nne ha n'anyasị. Ekwezina ka ihe akwa bịa na ngwuru ọzọ. Chineke ekwezina. Ndị nsọ nke Chukwu na-ekwezina. Mama anyị nọrọ n'eluigwe ka bie na ụmụ ọzọ ma ga-anwụ ọnwụ ike, na ụmụ gị ndị dị ndụ na ụmụ gị na fa ga-adị ndụ. Amara ga-abara ha ụba. Nna anyị nọ n'eluigwe. Ekene Maria. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Site n'ike nke Chukwu narị nsọ nakwa n'arịrịọ nke ezi ọrụ nke Maria dị asọ nakwa n'arịrịọ nke ndị nna nna anyị fa Chineke biko anyị akagbuo ike ọnwụ n'izọnụbọ mma ụkwara betatagaba nna dị nsọ ha biwezie ogologo ndụ. Ụba gị bara ha ụba, ha nwee ahụike na ndụ ịka nka na ngwuru n'ụwa. Ndị dị ndụ ụmụ na ụmụ ụmụ ka ọ dịrị fa na mma site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Eji m afa ndị be Lubenu Mụkwara wee na-ekene ndị mmadụ bịara usoro wee nye aka na vigil mass nke ụbọchị nke tata. Ana m ekenekwa fada bịara duo anyị n'emume nke mass ya na our vicar na John Paul. Ana m asị unu daalụ ebe ọ bụ na unu nechara anya wee bịa ịkpọsa anyị ka unu soro wee chụọrọ mama anyị aja maasị n'ụbọchị nke tata. Ana m asị na ihe ọbụla unu chọrọ n'ụwa n'oge elu unu aka n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Wee na-ekenekwa ndị mmadụ bịalụ vigil n'ụbọchị nke tata wee na-asị na ụkwụ ọbụla ụkwụ unu ji wee bịa mara mma, mana nke unu ga-eji wee naga amakarị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka Chukwu gozie na ndụ unu niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị ọzọ ndụ na misa gwụsịgo. Unu ama abụzi nnu nke na-abụzi na goziri agozi, nnu nwere ike imebi ike ekwesị na ike nke ọchịchịrị. Ka ebe ọ bụla fesara nnu nụwa ka o wetara fa ngozi na mara nke osebụrụ bibi ike ọchịchị niile, ike amosi ike n'otu niile, ka ọ bibi ike ọgwụ ike ife ọbụla bụ ife ọjọọ, ka nnu nụwa bụ ibe ya, ka o wetazara fa udo, amara na ịga n'iru. Nna na Nwa na Mmụọ Nsọ. Anyị etere gị iwu mmiri n'ụwa site n'ike nke Chukwu na Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ. Ịma abụzi mmiri nkịtị, ị ga-abụzi mmiri a goziri agozi, mmiri nwere ike iji mepesi ike nke ọchịchịrị. Ka ebe ọbụla fesara mmiri n'ụwa ka ajọ ihe na ndị iro anyị niile ka ha si ebe ha kpụlaga dịka agwọ na-akpụ akpụ. Ka ebe ọ fesara mmiri n'ụwa nnarịta bibi ike ọchịchị niile, wetara afọ ike nke amara nke ndụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị abụọkwa nnu na mmiri n'ụwa site n'ike nke Chukwu narị pụta ike Chukwu na pụrụ ife niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Nna dịka isi gwa nwa odibo gị mmiri sasati na ndị mere ka ọ dịkwa mma ọzọ, ka anyị bụ onu ka mmiri ka nọ na biko mee n'ebere
ka ọ bụla ndị gị nịrị ngọzi mmiri nke amara na uju site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Ka a na-efe mmiri na nnụnụ na kọmpaụnd a nnarị nsọ, wetara ha ihe ngọzi, wetara ha ihe amara, wetara ihe adịmasọ na ihe nwere onwe site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Ka Chi gozacha n'otu n'otu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọkwa nne ka a ga-abụ agụụ ụba nwa, ọkwa nne ka a ga-abụ nwa kudu, ọkwa nne ka a ga-abụ nwa sabụ ụba, ọkwa nne ka a ga-abụ polisi bụrụ nwa, ọkwa